Hello, welcome to Enuani Cultural Forum, where we discuss everything about the Igbo cultural heritage. In case today is your first time of coming across any of our videos, please subscribe to our channel and hit the notification bell so that when we put out our videos, you will be among the first set of people to see it. Okay, today we are going to look at storytelling in Igbo culture. In Western Igbo, we have processes of starting a folk tale, and in Eastern Igbo land, we also have prologues to our beautiful Igbo folk tales. I will start from the one of the Eastern Igbos, then I use the one of the Western Igbos before I tell my story. In Eastern Igbo, we say Chapi, you will respond war. So I say Chapi, war. Chapi, war. Nkịta nyara akpa, nsị agwụ n'ọhịa. Ọhịa ogu mara ọkụkọ, you will respond anaghị epio ya epio. O nwere akụkọ m ga-akọrọ unu, and you will respond kọrọ anyị ka obi dị anyị ụtọ. In Western Igbo land, we will say I present native chalk to you. You will now say Egwa Ole, because a storyteller is considered a dibia. I will now say Efeita, time for folktale, and you respond Ntiyela Yoye, may our ears remain wide open. There's also another one. You will say Afeita, that is, what is the name of story? And the respondent will say Mboswetuimeta Kwamwa. It is the day that one gets pregnant with a story that pregnancy is delivered. So let's head straight into it. Tata inuma bajeme jeme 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 warime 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 waria na Igbo waria na Idu wari berino inumeje nwa ofu eze na mmadụ atọ na nga akpụ afa inume anwụ eze na onye anya isi na onye ngwụlọ na ogbenye na onye oshi nwa niile bi n'ofu obodo meberi n'ọnụ nwa ba daa na ya bụ obodo agwụ na-eme ka o gbuo onye ọbụla akpịrị na-akpọ nkwụ mmiri mmiri ka onye ọbụla adịlazi adịwabozi ọkwụkwụ ya ka o meberi n'ọnụ agwụ a ga-egbu onye anya isi abasị n'obodo ni n'ọmala obodo ni ọhụma ọhụma ọ were osisi lụlụlụlụlụlụlụ anụ na ebe eze sawa eze biko eze achị obodo na agwụ a ga-egbu ya na ndị ezinụlọ biko onye ọbụla inwu yuye eze kirisi afifie isi mee n'ebele banye n'ime ụlọ were ofu mbaji maka na asụ wee n'aka biriri anị ga-ebiriri aja n'ike aka ga-eji bi mmadụ na anị ya dị bie na mkpụrụkwụ na-ahụ n'ebe obi aka obu bie na mkpụrụkwụ ngado onye ka oti aka eze abatezikwa aka n'ime ọba were ofu mbaji were anụ ochikọma n'ọkwụ beri n'ime tie wee yee onye anya isi basị ya biko ya emekwa mmadụ marị bụ isi buche ya bụ nye oriri maka na nye ori adịna ụnwụ dị ke ndị ezinụlọ ahụtụkwa nkwa eri onye anya isi asị adaalụ ojeme ya ka onye anya isi lụ ụzọ na ene ngwụlọ si ngwụlọ agwụ ga-egbukwa ebe na ịnọ ya ụgbarị gbala ọsọ ọsọ jee ebe eze na oye ndị ugbo ogbe aka uje gwa eze nke onwe ya yeyi onye ngwụlọ asị akịka ọ nọzibe nyeme onye ngwụlọ efepụ n'ọsọ anụ na ebe eze tụchama eze si eze biko ọgbaje n'aka nya ọgbaje akịkpị ọgbaje aka nya ọgbaje akịkpị si eze yu biko na agwụ a ga-egbu ya ọsị abụ ya gwaghị na onwe nye ori okirime ọsị abụ ya gwaghị na enwe nye ori ọsị onye anya isi ọsị ahụ nsogbu adị eze aba anyị mụnọ were ofu mbaji were anụ ochikọma n'ọkwụ beri n'ime tinye n'ime atụgwa na ihe si ayu biko ya emekwa mmadụ marị na onwe nye ori yo name ọba name ya ka olu ụzọ na-ene ogbe asị ndị chọ ụkwụ ekwudo n'ọba ka ọ bụrụ ndị wụashụ naanị ka o sizi je o jibu na eyo ji na anụ naanị ka o si lu ya aka bee ka isi buche
onye ngwụlọ asị ya biko ogbe natọkwa ujeme nọ n'ibe eze jegwa na eze ye n'ụmụ ogbe aka ogbe ejemezukwo maka na etewezi na ogbe bụ ụjọ ogbe elu ebe eze tụchama eze tụchasịa sị ya biko na nwa n'ozu ụlọ egbue biko onye ọbụla inwe weri eri ya na agwụ agha egbu ya na ndị ezinụlọ be eze sị ya egwai na-enwe omunye oriri onye gwai na-enwe omunye oriri ọ sị ya na onye ngwụlọ ka ọ hụ n'ụzọ onye ngwụlọ agwa m anya ya n'ụmụ ogbe ya aka gbasị ya na nsogbu adị bazụkwa anyị mụ nọ were ofu mba ji na anụ wee ye ogbe ya name ya ka ogbe elu ụzọ na ene oshi onye oshi echechie ka ọ nala ji na anụ ọsịa mba n'ike ị ga-eji nala ya bụ ji na anụ ya na anwụ tie n'ime ọbasịa ya ụgwa bụ isi buchie ji na anụ ọsịa na ọma agwaghị onye oshi enezukwe sịa mba na onwe na onye ga-enwe ji na anụ na ebe kịta na ọ bụ n'eze maka na nye ada akọba ọdị ka m si kwu n'isi mbido ji ada akọ n'ọba onye oshi aga be eze lụọ ebe eze si eze nwe obodo ị ga-adị n'ọzọbe na agwụ egbu enwe biko nye ọbụla inwe weri eri uye eze asị ya na onwere egwaghị na-enwe omunye ori na ebe m ọsị ya na onwere ọsị ya nsogbu adịna jeme ilike jebe onye anya isi n'izulu nye n'ọnwụkwụkọna ilike jebe onye ngwụlọ na iwere nye n'ọnwụkọ n'ụkwụ chụọ mana ihe metụkwa nke nwe ogbe aka ke ntị dị adụ maka na imetụ nke nwe ogbe aka na tupu chi ji ga-eji obulu gị ikpe bịa n'obi eze ebe ga-ekpe ikpe biko ya ewechekwa ikpe nwa ogbenye n'ụlọ beni maka na ezulu nye nwa ogbenye ga-amarị na ọkwụkwọ nwa ogbenye wee fie ya emetụkwa nke nwa ogbenye aka biko ọgbasịzịkwa oke gbaname gbajebe onye anyị isi jee zulu jie zulu anụ onye anyị isi ahụ na-ewere ọkpọbere iyi gba nkịtị ụjọ anụkọ na aja obi ga-agwa eze na ezulu wee nya maka na eze fụa ntị si ya gwakwa onye ọbụla na oyi anụ na ji obunye jee ebe onye ngwụlọ jefionala nke wa onye ngwụlọ ahụ n'ụkwụ ga-achụ bụ ụjụ anụ ndị onye ngwụlọ ga-ejebe eze maka na eze gwa ya gwakwa onye ọbụla na oyi ji na anụ kịka ịmụcha na ịta na nta n'ọnụ maka na ebe ka inu njedume si ka ọ nụa si na m nụa o daalụnị bọọ ka inu njedume si ka ọ nụa kịka ịmụcha na ya bụ ịta ịnụkwumekwu na onye ngwụlọ aba gbara ala onye ngwụlọ ọ na-eje ije mana ọhụ ụkwụ gbara ọsọ jee ebe eze onye anya isi ada ahụ ụzọ mana ọhụ onye ngwụlọ n'ụzọ gwa na-ewenye mmadụ mee n'ihe ọgọ ọ dị mma ifeta ụyọ bụ ọgwa ya ikpuchi ọnụ maka na ifeta ụyọ ndị ezinụlọ amarị ayo ihe ọma atụ ilo ka ọ bụ omeni ndị ilo bụ ọ na-eme n'anyị ya bụ nye dị n'imeni mmadụ ọgọ imeni mmadụ ọgọ si ya biko nwene m kpulu ọnụ emekwa ka mmadụ marị na mmemme enyi ọgọni onye ọ na-apụcha n'ilo maka na asụ wene ugo ji ije adịka anụ ane ọkiri ewele ekwe na ama n'ilo onye meni ọgụ asịghị ya ukpuchi ọnụ ya emekwa ka mmadụ marị maka na ọ marị ka ọ shaa na akpa ọ marị bụ o si nwụchapụcha nke onye oyi ịkpa ka eme na ọgọ marịna mana eme n'ihe ọgọ si yu biko na-ekene ikene m ezuge nnọọ yu ejekwa egwu onye ọbara n'ilo ọ dị mma ka ị na-ege ntị ka ọ bụ ọ dị na mma ya ka inu na-akwụzi n'anyị o tege ya bụ inu o amana mgbe ya anụga mbụ mana o tege ya bụ inu dị n'ala Igbo daalụ na emunenwu ndị Igbo chukwu ya gọzie ọnụ ka unu si esu anyị n'ọnụnụ anyị bụ Enuani Cultural Forum tie nsị gwa unu mbụ if this is your first time of coming across any of our videos the best you can do for us is to place your comment, share our videos, engage with it, subscribe to our channel, hit the notification bell, everything you need to support us. You will even see our details pinned in the comment section. If you want to support us, you can do so.
Thank you and do have a very lovely year ahead. God bless you.